Igbo bụ Igbo, ekene m unu nke onye chiri ya zelu. Tata bụ afịa nkwọ, mgbe na-asị na nkwọ ga-akwọtala anyị ife ọma. Tata tọpik anyị bụ ọdịmma nwoke ịdịne nwunye mmadụ, part 2. Anyị ekwubugo maka ya, mana tata ka mma bakwa deep kọwaa ọtụtụ ife banyere ya. Nke mbụ wee bụrụ nwoke na-edina nwunye mmadụ eme ya eme. Ịchọsịa ife ị ga-eme na ọ bụrụ ije dina nwunye mmadụ nwoke ibe ya, nwaanyị edo n'iyi. And mara ama na mgbe ọbụla ị na-eme ha, ị decide go ka imebie family ya, nwaanyị asị. Ị decide go ka inye die ịgbanye die ụchụ, gbanye ya ọrụ agwụ na nseke. Nwoke dị etu a abụrụ ezigbo mmadụ. Imanjizi because na nwaanyị na gịnị ya dị na mma, wee ghọligide ya wee ghọta ya na nke ya na-edinezi ya. Ọ bụrụ ezigbo ife ka ọ bụ. Anyị Igbo sọ ya nsọ, omenala Igbo sọ ya nsọ, even Chukwu okike abịa ma sọ ya nsọ, mmadụ sọ ya nsọ. Ijide nwunye mmadụ na-agbalị nke ya adị. Ijugo onwe gị ajụjụ, ife a na-eme nwunye mmadụ eme onye ọzọ bụrụ nwunye m na-agbalị, kedu ka obi ya adị? Mgbe iche etu efe na obi ama ndị gị mma, so kedu ife iji emezieli onye ọzọ? Kedu ife iji wee chọọ ijide family nwoke ibe gị gbalie because of what? Sexual lust, because of ife na-enwere isi n'ọdụ. Yes, ụfọdụ na-eme no to catch fun. Ụfọdụ na-eme ya ka o wee megide di nke nwaanyị, maybe no nwe transaction ha mere. Ụfọdụ na-eme na ha ali ogbuma, na ha ali isi busu, na fa ka arụ, na o nwere ife ga-eme. But ana m agwa gị n'ụbọchị nketa, ife ga-eme o. Iche na ife ama mme, ife ga-eme. Oh, it's just a matter of time. For your information, ka nkọwa ihe ọfụma maka nwaanyị. Mgbe afọ eje imego nwaanyị, ihe a na-akpọ traditional marriage, mgbe ụmụnna nke nwoke na ụmụnna nke nwaanyị baa n'ime unu, ọ ndebe nke nwaanyị na ndebe nke nwoke baa n'ime unu, ọ mgbe a ka a na-exchange marital vows, mgbe a ka a na-esikwa ihe niile ekwesị isikwa na marriage. Ọ mgbe a ka edo nwaanyị n'iyi, eme ka mmụọ si na be nke nwaanyị na mmụọ si na be nke nwoke bịa ka fa bịa, machi nke nwaanyị machi nke nwoke, aja na be ndebe nke nwoke na aja na be ndebe nke nwaanyị, ka fa bịa mara na etu a ka ọ dị. Ewe demonstrate ya by nke nwaanyị ibu nkwụ ọcha, agbakwa nwaanyị nkwụ ọcha, etu anyị si eme ya wee je binye die. Mgbe afọ na-eme ife, mgbe aka edo nwaanyị n'iyi, mgbe aka ndị mbụ na ndị egede decide kpebie na nwaanyị a na nwoke aka ọ dịrị, na onwezi onye ọzọ kwesịrị imetụ ya aka, na onye ọzọ metụzi ya aka ọ bụrụ ife ọzọ, o butere nwoke nsogbu. Ụfọdụ ụmụ nwaanyị, kedu ka ị ga-esi ịmakwa na ife ị na-eme adịrọ mma, n'ihi na orugobe di ije na-edina nwoke ọzọ, ịnatakwa iburukwa ụchụ a nwoke agbanye gị n'arụ bịa binye di gị, odinekwa ya oburukwa ụchụ na-akpagharị. Mgbe ị na-eme ife a, you are killing your husband, especially when the woman sleeps with somebody very occultic and demonic and devilish. Nwoke ọbụla bụ ajọ nwoke na-eme ife lụrụ alụ, o dina nwaanyị ọzọ, ọ na-ewepụ ife na-arụ nwaanyị a, ọ na-etinyekwazi ife na-arụ nwaanyị a, maka na ọ ma na echi na di ya nwere ike di echọpụta na ife ọ na-eme ọ ife ọzọ, ọ chọbi ya okwu. Ụfọdụ na-eji agwọ nka ọgwụ
tinye na their private part. Ọ ya bụ di na nwaanyị na lo di na die ka o mebisialụ die ife ka die ya li juda ese kedu ife na-eme ya ife a mana ọ bụsịrị otu aka o kwesị isi wee maka na onwe some men bụ odogwu na onwe efe na fa ha ji okwu amụrụ m ife anyị na-eche ifu nwunye mmadụ ebe ọ na-aga iwere anya gị gbaa ya ọtọ ozugbo were anya gị di na-ebi ozugbo onwezi aka di esi wee nye obere ohere mee travel ma n'ọlụ n'ọlụ ịchọ ya leba nwaanyị mmadụ ka ịdịne ọ dịrọ mma onye na-eme ife a you are killing yourself, you are inviting the wrath of your ancestors, ndị mbụ na ndị egede yochi na mmụọ ji obodo unu na mmụọ ji be nke nwaanyị ị na-ekpokọta so many things n'isi ga amara ama na family ga adọrọ free ụmụ ga adọrọ free sometimes ọ ya bụ na generation upon generation ọ bụrụ gịnị ihe odogwu gị ka ọsọlụ gị mgbe dị ndụ ekwu na Bible maka na nke a bụrụ ka ije confession ka fada gbanyalụ gị ma ọ ka ịyọ Jesus Christ ma ọ ka ịyọ God ka ọ gbanyalụ gị. It doesn't work like that. Bible maintain kwa ya na mgbe ọbụla ị bịa ime ife n'elu ọta ilota na onwe nwanne gị na onwe onye imefio hapụ ife ọbụla ị bịa ime n'elu ọta go back to that person and apologize to him maka na imegide ya. Yes, ị nwere ike ifilo na ije apologize ya as odogwu Igbo na onwe ike nke eme is not always like that. Some men iche na fa amụrụ niile di na nwunye fa ma niile di na nwunye fa nọ nkịtị ka agba and nkịtị aha gbaa gị ife esi ya because ihe ime bụ na ịma nwoke ibe ya aka na o nwere ife ọ ga-eme ọ pụọ ịkpalụ nwunye n'ala ọ dị mma ọ dịrọ mma gị nwa bụ nke nwaanyị bụlụ ike ị na-akpagharị dekọtalụ di gị nsogbu ọchụ na-ebuteli ọrụ akwụ ije dinesi nwoke asachawonu onye gị ego ịnata bulukwa ọrụ akwụ isi be nwoke wee bunye di gị ị na-echekwa echiche ọfụma maka na ọ bụ na iche ya ọfụma ịma na ọsọsọ di gị anụnwa ka edebere gị na ime nso nwoke ọzọ maka na gịnị ịdị ụsa nwaanyị na-eme ụdị ha dị ụsa ego ife o ji bụrụ nwaanyị ọ dị ụsa ya and the Bible recognizes na only on this condition ka ị nwee ike isi nwaanyị ya jebe on the ground of infidelity and unchastity. Nwoke dị etu a imega alụ inwe ike ife ilo na ife na-aga alụ gị ọfụma na ịkpatago na ịdịgo oke mana ọ bụsịrị etu a ka ọ dị atọ mmụọ imejeri nne ma aja na bụnụ ma nkebe nke fa aka nkụ. So solution ka m na-enye ndị dị etu a n'ụbọchị nke taata ije na obodo unu onwe ebe a na-akpa aja na ndị aja na-anwe ndị ọ bụ ọlụfa ị na-edi anya mee ife kwesị ime ebe ije kọwali ya ife ime ọma what to do ka o wee wepụsị ụchụ a ọrụ akwụ na nseka dị n'ime iwe jozi ya onye imefe yọọ ya mgbaghalụ ọ bụrụkwa na ịyọrọ ya mgbaghalụ ihe ime ama nwa ọkụkwa ị ga-ayọrọ ya mgbaghalụ ebe ị na-asọrọ nsị n'ike ya wee taa ya ahụ ofufe a ka ihe emekwa ụjọ ma ife ndị ọzọ a wepụ ya n'aka uje yọọ ya mgbaghalụ onwe kondishọn o nye gị imeri etu a your generations ma nke ụmụ gị ha ga-ata ezigbo afụfụ maka na ọ bụrụ nwoke niile bụ ofeke ọ bụrụ nwoke niile bụ ọkwali
ajọ ife ọbụla onye ọbụla na-eme n'elu ụwa, it's just a matter of time. Ị nwere ike iche na nwere ya n'afọ gị, a na-afụ gị ọfụma, nkịta ka agba na-esozi gị etu esi eso spiritually. Ọnwa onye imejọ jee ya mgbaghara. Gị nwa bụ nke nwaanyị, ibu uchu, bụrụ ọra, bụrụ nseke na-akpaghalị, wele na-esiri di gị nri. Ọ bụrụ nwoke bụ ofeke, isisiali ya ndị mgbe inye kwuo ya nya bụ ife, olisi ọna bụ ọma nteta. Gị nwa bụ nwaanyị, wepụ aka enwe n'ofe bifo ọwa aka mmadụ. O nwee efe gị nwa bụ nwaanyị kwesịrị ime, ị kwesịrị ije n'aja ana bụ ụmụ. Ọ bụrụ na ije n'aja ana bụ ụnụ eme ife kwesịrị ime, bịakwa n'aja ana be nke nwoke emekwa ife kwesịrị ime ka o wee nabatakwa gị. Den nke nwoke si nwee ihe a na-akpọ ọlị. Nwaanyị ọbụla na-eme etu a nwe ihe ọ na-ebunye di a na-akpọ ọlị na ndị ide mmiri. Ọlị ya ị na-ekopụkwu ekopụ ka nwoke wee nwee ike, ma ọ bụrụ na ọ gbayalụgo, ka nwoke wee nwee ike ili nri gị na-emetụ gị aka ka nwaanyị. Mana ọ bụrụ na ị mere ife ndị a, you are killing yourself. Kaba arụ ka iwepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ichekwana na ọ nwere ya n'afọ gị na-amara ihe na-eme, ama na-afụ gị. Ọ bụrụ na ị bụ nwoke na-etu a, kaba alụ gbanwee ọnọdụ ya. Jee ya nwoke ibe ya ime ife ọgbayalụ gị, ijee n'aja ana eme ife kwesịrị ime n'aja ana ka i wee dị ndụ. Ekenekwa m unu, ndewonu. Ọ bụrụ na ife anyị na-eme masịrị gị, kaba alụ ka i like ya, follow us, share also. Click here na our YouTube link, subscribe ka ndị ọzọ wee nwetakwanya bụ information wee na-enyere onwe aka. Ekene m unu. Ọ ga-adịla onye ọbụla mma, mbọsị eke, mbọsị oyi, mbọsị afọ, mbọsị nkwọ. Onye afọ tata ka afọ echi. Ndewonu.